Abụlụ na ịnụlụ dị wee nụta ndakpo. Na ama ife bụ ndakpo. Nwoke na-adakpo nwaanyị. Nya, ọ desi ibongi ka ibi esi ese. Na etu o si ese bụ na ọ ga-atọdo gị n'onu dakpo gị adakpo before we do satisfied. They were mal. N'edi. N'edi. Oluo one day, nwa gị nwaanyị wee jide ebe ọ na-adakpo gị. Ị ka ya nọ n'edi. Maka ihe ndị mmadụ ga-ekwu. Maka ịbụ single mother. Maka isi na ịgbapụta na di. Ọ bụrụ na ị nọlụ, emere ajọ ife. Mba, mere ajọ ife. Mana ọ bụrụ na ị nọ n'ụmụ gị na-afụ ihe di gị na-eme gị ma ndị nwoke ma ndị nwaanyị, kedu ụdị ụmụaka ọdọgụ ka ị na-azụ? Kedu ife ọdụ ka ha ga-abụ na future? Kedu etu ha ga-esi wee too? How would they turn out? Like kedu ife, like I don't know, I want to know. Ọdọgụ ka ị na-damage fa ka ọdọgụ ka ị na-enye ha favor ka ọdọgụ ka ị na-eme the right thing because you're supposed to remain in your marriage. Eke gwụrụ, onye ọbụla na understanding ya. Onye ọbụla na understanding ya. No. Eke gwụrụ. I don't know what to say, mana ọ bụrụ n'iru ụmụ m. Ọ bụrụ n'iru ụmụ m nke a ama mme. Sọsọ sef ịdakpo m. Ọ sweet ka ọ chewing gum ka ọ bụ. Ya ha busalụ n'iru ụmụ m. What kind of children am I raising? What kind of children are we raising? God forbid bad thing. Chukwu ekwekwa na Chukwu ajụ. Manụ na-eji n'ife nkwụ wee chọọ. Ndị be anyị, daalụ n'ụkọ dị n'ụbọchị ọzọ.